Nkịta na-anyụrụ anyụrụ amaghị na ike na afụ onye na-anyụ ya ụfụ. Ọta akị amaghị na isi na-awa nkume, maka na nwa akwa na-azụ amaghị na ije na-ara ahụ. Ntị adịkwa. Mary ka di ya lụrụ, Mary atụkọsị ụkwụ na-azụ Oriakụ asa odogwu. O nweghị ihe ọ na-ekpe ebitụ aka, ọ bụghị aka ọrụ ka o ji. Di ya agwagidere ya ka ọ na-eso ya pụta n'ọdụ ahịa. O nweghị mgbe Mary ji kpakpa ya akpakwa. Naanị ihe ọma anya bụ ilezi iwọd. Ndị mmadụ pụọ gasị ahịa, ndị ọrụ agawa, ndị akwụkwọ apụọ. Mary alaba n'ime ụlọ gbachigide onwe ya ụzọ. Ma o leghị fim ohinwe ụra. Akpọọ ya asa odogwu ọza itu ọnụ nya nwe ọgakonwe akpa ya ebe aka ya na-agaghị eru, nke o megidere tụọ ọnụ na ya aga-abalata keke n'ụwa. Mana otu ihe bụ ihe o chefuru na ewu dina n'ala dina na akpụkpọ ya. Otu abalị ka di ya mechiri ahịa na-abata ahịa, amaghị ihe ya na ndị nche jere eje. Mgbe atụ ya nwoke hie. Mary kwụrụ ọtọ taa ahụ oge ọ nụrụ ya. Ọ maghị ka ọ bụ ya soro udo waa ka ọ bụ ya ghara udo laa. Ka ọnwa ole na ole gasịrị, ọ malitere resewa ahịa di ya tara ahụhụ wee zụlite ihe niile mgbukasị. Ọ bụghị na o resịrị ha ka o were gị amalite ahịa. Ọ na-ere ọ na-eri, ọ na-ere ọ na-eri. Ihe a ka ọ resịrị ụlọ ebe ha bi eme expi. Mary amalitere we ngwongwo ha ji biri n'ime ụlọ regide ha rekpọọ. Ọ bụghị na o resịrị ha ka o wee kwụọ ụgwọ ụlọ, mba. Ọ bụghị na o resịrị ha ka o wee zụmahịa, mba. A na-ere a na-eri. Ka o richara nke dị n'aka, ọ chọrọ ụmụ ya laa vileji malite resị nwa aja okwute na rọdụ di ya chọrọ iji arụ ụlọ. Ọ bụghịkwa na o resịrị ha ka ọ malite otu ihe mewe, mba. Kama oriri. Ịjụọ ha sị na ịzụ ụmụaka bụ nnukwu ọrụ na ụmụaka na-eri ya ego. Ụmụnne di ya ahụ na-ahapụ nwaanyị a na ọ ga-ere ụlọ ha bi. Ha nasịrị ụfọdụ ihe, nasịrị ya ụmụaka sị anya pụọ ga-azụ onwe ya. O bulite onwe ya laa n'ụlọ nne ya. O bidozie chọwa ọka n'ahụ, kpụrụ ụmụ di ya n'ọnụ. Ugbu a ka ịgba mbọ ya malitere. Gee m ntị. Amụta azụghị na ụgọ ọmụmụ bụ nwanne. Ịmụta nwa zụọ anya ọfụma, maka na ọ mara ihe echi ọ baara gị. Ndị nwa na-eme asa odogwu na ị gaghị arụ ọrụ. Gee m ntị. Anaghị anọ n'ụlọ ebute ozu ọdụm. Onye a na-enye nri amaghị na mkpata na-ara ahụ. Oge agaala mgbe a na-azụ Oriakụ. Ugbu a bụzi Odoziakụ asa odogwu lọrọ ọhụrụ. Ọ bụghị ọzọ ugbu a ka nwaanyị di ya hụrụ n'anya ji azụ onye ụjọ ọrụ. Nyere di gị aka n'otu ụzọ ka ibu ezinụlọ dịtụ mfe. Echi dị ime, amaghịkwana ihe ọ ga-amụ, amaghị onye ga-ebu ụzọ gbadama. Ntị adịkwa, nya gazie.